Ya obi daddy mu na lotu anore. Ai de kwanu mma ka mo no oyi America. Oyi America dị na ekwe mma na 1 minute owu iko. Olugida wo oyi America ọtọ diselu na oyi. Nwune hapụ aka. Elekwana ọtọ anore n'ụlọ. Anyị rụkwanụ mma nwune ma anyị nọkwanụ ebe na patch anyị na-ebu ụlọ unu. Ebe ọ bụ na ọ nọrọ mma na lekwe. Ekele dịrị Chineke. Mụ na kwanụ. Ọnọ nga. Ọnọ ngwa. Ebe nwa America na-asị Igbo. Nyere m telefon nkwole m ya na phone call. Ngwa nụ ma ganye ya phone. Chief Imo. Daddy. Ngwa phone ki kwere Chief Imo. Chief Imo? Wow. Aw mi chere awu do Chief Imo. Aw Chief Imo. Ewelile ya elu awu dansu to awu dansuli. Chief Imo kwe ke ndị ọcha. Memi ya Chief Imo ke ndị Igbo. Maka kachi na mommy gị. Mommy na kachi dị mma. Oh, ha dịcha mma ekwa. Wow. Asunu mere Thanksgiving. I mere Thanksgiving. Kedu ihe unu riri mbọsa ha gwa m ihe ndị eshigachara. Kedu ụdị pattern of fooding eshiri eshi? I tara turkey. Eso? Turkey. Bịa mụ na. Anyị ma na ị na America mana biko ị ga-eji olu Igbo akpa ya odo Torki. Oh, Torki. Turkey. Torki. Turkey. Wetu ọnụ gị ala, wetu mgbịrịgba ọnụ gị. Bring down your mgbịrịgba ọnụ. Down, ya wụ Torki. Mba Chief Imo all turkey. Biko hapụdala ndị ọcha nke gị nke ndị ọcha kpọrọwa ka ebe ehi nọ na USA. Ka mụ nwakpọrọkwanụ nke ndị ala ekwe. Ọ wụ Torki ka anyị ma ebe. Chief Imo. Hello, Auntie Maggie. Me ekele Sister Mangi. Kemesia. Wow. Hey. Yonele ha ọnụ ire ndị America mejisa nwanne m oyi. Torki nkịtị ka ọ na-emere m tonki.